communities. Any communities you make it up Anedo. Anedo mental or the men Anedo generally. Anedo, etisi Maria. Anedo, if I make it up Anedo, Nkizo, Nnewi, or Rifute, Ichi. We make it Anedo. Then Abiazia na Nnewi, and we're 4 quarters na Nnewi. Cherry can jog it is sure Maka Azizaga. 100% sure. Yes, I know Nnewi as Anedo. Is that the only town you've heard of? Yeah. Obodo mezi Anedo. Kanko, mana agoba agota. Ngwanu gwono ndi ma. Nnewi so mezi Anedo. Nnewi so kwa mezi Anedo. Okay. Okay, this is kwa mezi Anedo. So ya kwa obodo mma kwaketa mezi Anedo. So ito akima. Isi Nnewi Nnobi na okay titi. Okay, idi sure. Nnewi sure. Boje ma ofala ya. Ọ na-eme na Agbawafi ọrụ na December. Agbawafi ọrụ na December. Ọ na-emekwa na Anedo. Obodo mezuru Anedo, Nnewi so na Anedo. Ebe n'ime Nnewi ahụ. Otolo na Anedo. Uluagụ so na Anedo. Nnewi so na Anedo. Umudim so na Anedo. Ona aka nwere ike ịkọwa maka aka Nnewi na-anọ ba Anedo. Ishidia Ishiba Anedo. Orifte ba Anedo. Ọba ba Anedo. With Ndị ahụ ndị ma. Ojoto dị na Anedo. Ha janye ka a na-akpọ ide mmiri. Ama ọ dịkọta 3 ka adị. Okay. Gwa anyị afa ha. Ofu bụ Nnewi. Ọzọ bụ Ọzọbụrụ. Nke ịtọ Ichi. Yeah. Ịdị sure? Adị sure. Very sure. Yeah. Ọ bụ ife mekiri Anedo bụ aka na-anọ Nnewi. Yes. Ngwanụ kpọsịa n'afa ha. Otoro. Umudim. Uruagụ adị Nnewi. Ọ ha mekiri Anedo. Sọsọ ha ịnọ. Yes. Gaskia. Yeah, gaskia. Ịdị sure? Adị m sure. Arọ one gị bigo n'obodo a? Atụgo m 15 years n'obodo a. Hey, 15 years. Aka na-anọ Nnewi. Okay. Uruagụ. Nnewi Ichi. Otoro na Umudim. Mekọnọtara obodo a na-akpa Anedo. Sọsọ ha ịnọ. Ka nsi wee marụ. O nwere ozi ọzọ? Ka nsi wee marụ. Na mụ na nghọta m na Nnewi Oraifite na Ichi because nna na Ichi nwa m fọrọ nwa ha na Anedo. Ihe mekiri Anedo bụ Otoro wisi Uluagụ na-eso Umudim were sote then before Nnewi Ichi mana Umudim nwa ọbara Anedo. Okay sir. Ngwagwa anyị afọ igwe Nnewi. Afọ igwe Nnewi Kenneth. Afọ Nuju. Afọ Kenneth Orizu. Yeah. 100% sure. Who is the Igwe of Nnewi? Igwe Orizu. I don't know his full name. So what you know him as? Igwe Orizu. Igwe Orizu. That's all. Afọ igwe m Dr. Kenneth Orizu nke ịtọ. Ya bụ afa ya full name. Afa ya Kenneth. Sọsọ Kenneth ka iji mara ya. Kenneth ka nji mara ya. Maazị afa ya ọzọ mara title ya. Ịrụtara dị ndị ahụ. What of ịma roundabout ahụ? Onye ahụ akpụrụ ebe ahụ onye ka ọ bụ? Onye ahụ bụ Kenneth. Kenneth abụọ. Ịdị sure na Kenneth ọga? Ka akpụ na roundabout. Amụkwa m mana amachaghị m afọ ya info. Ama m as His Royal Highness Igwe Kenneth Orizu. Yeah. Are you sure? Yeah, I'm sure.
Afa igwe Nnewi bụ the excellency Igwe Orizu. Yeah. His Excellency Igwe Orizu. Edition. Adam sure. Adam. Apa His Royal Highness Kenneth Orizu. Ma ajụjụ a jụrụ ugbu a. Ajụkwana last year na ihe a ngwele dara ngwe gị da ya. So ihe mmanwụ na adịka asa afọ ya Kenneth Orizu. So say. Or K.O. Orizu. K.O. Orizu. Na mimi o ahami na so Kenneth ihe mma Kenneth Orizu. K.M. Orizu. The statue you see around about, who is the man there? Okay, people confirmed him as Igwe Orizu, but I'm not sure about that. Are you sure? I'm not sure. That's just what I heard. Okay, spell Orizu for us. Orizu. O-R-I-Z-U. Are you sure? Okay, abụrụ ebe a na roundabout. Igwe na. Igwe. Orizu. Igwe Orizu ka ọsọ Orizu. Orizu. Yes. Kezi ihe dị iche na ha na. Dị iche ka nkụ no. Dị iche bụ onye nke na-ewu igwe. The other person bụ honorable. Ọ bụ honorable. Honorable of gịnị? Honorable of Orizu. Sometimes Senate President. Gịnị happen? After bụ Nwafọ Orizu. Oh. Yeah. Interesting. Ịnwago. Amama fair. But kama mbira Nnewi ndị Nnewi na-asị na Igwe Orizu ka akpụrụ ebe ahụ. So mgbe na Igwe Orizu. Ka nsi wee nụ ụfọdụ si nọ ndị nna Orizu. Ụfọdụ sikwa nọ Nnamdi Azikiwe. Ka mụ nwa si eche na ọ dị ka Nnamdi Azikiwe eziokwu.